Gọvanọ Charles Chukwuma SOLUDO ekwetego that na oge release AKWA TIWARA EKE it with onye eze Jesus. Yes, o kwetego na oge release fe ịtọ na ọ bụ na fe ịtọ ga-ekwete na these 3 iwu oge nyefa. Yes, o kwetara na ọ ga-ebere mmadụ ịta na afụ na this my screen na your screen. Ọ sị na ọ ga-ebere fa anawa, but ọ bụ na fa ga-ekwete na these 3 condition ọ ga-enyefa. That ọ bụ na fa kwete na these 3 condition that na ọ ga-apụ fa anawa. But feme kwa n'ọzọ. Mma gụrụsiri unu these 3 iwu o nyere AKWA TIWARA EKE it with onye eze Jesus. Yes, mma gụ these 3 iwu o nyefa. That na ọ bụ na fa ga-ekwekọrịta na these 3 iwu o nyere fe ịtọ. That na ọ ga-apụ fe ịtọ fe ịta nawa. Iwu nke ize bụ na ọ sị fara na onye agwọ na oke ite ọzọ. That na onye ọ bụ na ejidere na-agwọ oke ite ọzọ na a ga-atụ onye anwụ nga 20 good years. Yes, ọ ife Gọvanọ Charles Chukwuma SOLUDO kwuru. Ọ sị na onye person ọ bụla o wetere na-agwọ oke ite, na-agwọrọ ụmụaka ya wuo oke ite, na-agwọrọ wetara wuo ebe that person na-agwọ ite, ma onye ọ na-agwọrọ oke ite, ma onye gwọrọ agwọ, fe bụ ọ ga-aga prison. Yes, fe bụ ọ ga-aga nga 20 good years, onwe ga-abịa belufa. Ya iwu nke izi Gọvanọ Charles Chukwuma SOLUDO gwara fe ịtọ AKWA TIWARA EKE it with onye eze Jesus. That na person ọ bụla enweta na-agwọ oke ite ọzọ, that na ga-atọ ya nwụ nga complete 20 good years. That na onwe onye ụmụ nwanne ga-abịa for that person. Yes, that ọ bụ na fa ga-apụta that na this iwu nke izi ka fa agbagoro mbọ na-eme. Iwu nke abụọ bụ na ọ gwara fa sị that na iwu nke abụọ sị that na no more water sacrifice. Yes, onye atụzi na aja na-achụ n'ime mmiri. That's the person a na-achụ aja n'ime mmiri. Hey, that na a ga-atọ onye ahụ ga complete 20 good years. Iwu nke ịtọ si that na no more road sacrifice. Yes, but you know na for some people pụta a na-atụ aja okporo ụzọ. Gọvanọ Charles Chukwuma SOLUDO etighị iwu nke ịtọ ya gbasara mmadụ ịta so that na unu atụzi na aja okporo ụzọ. Yes, ọ sị na ọbụla epepụta na-atụ aja okporo ụzọ ọzọ that na ga-atọ ya nwụ nga complete good 20 years. No mercy for that person. Yes, ka okwu abụrụ ife mmụta dị iru unu. Yes, zie your relation, zie your cousin brother, zie your whoever thing or be related to you or your friend. Na-ame road sacrifice. Gọvanọ Charles Chukwuma SOLUDO ekwukwasị that na person o nwetara na-atụ aja okporo ụzọ that na were that person ga-akwụ 20 million naira. No miss for that person. Go okwu abụrụ ife mmụta dị iru unu. Don't share this video and also subscribe to my YouTube channel. Thanks for watching.